ka anyị baa na ihe anyị chọrọ ịkụzi n'ụbọchị tata. Kedu otu ị ga-esi wee kpọbata ma ọ dubata ndị mmiri gị ụlọ? Lee ihe ị ga-eme ka ịdubata ndị mmiri gị ụlọ ma ịkpọbata ndị mmiri gị. Nke mbụ na ị ga-enwenụ a place. Onye chọrọ ị ga-akpọbata mmiri ya ụlọ, ị ga-enwe place ị ga-adọwa ha ma ịkpọbata ha. That is, ị ga-akpọbata mmiri ya ụlọ. A place ya ahụ gịnị? Ọta. Ị nwere ike itinye tebụl, gote akwa white gị, gote bell gị, gote dough baby. That is you know what is called dough now. Igote ya, igotesi ụmụ ihe kirikiri na-atọ ụtọ, ụmụ ihe ụtọ dịka chewing-gum, sweet, igote ya, chocolate ha, ụmụ ihe ndị a igotesia ya. Ọ na igotekwe flour, chọwa maka ndị mmiri na like ihe usi ọma. Chọọ something nwere good fragrance, maybe incense nwere like rose na other incense nwere good fragrance, ma ụmụ perfume ndị a na-adị very mma. Ọ na-adị oke mma na ma mmadụ perceive oye, ọ na-ama ya mma, dị very attractive. Ị chọọ ya, igote ya, igote akwa, igote akwa. Ịchọta bowl gị ị ga-eji adọwa dị mmiri, then igotesia ihe ndị a.